N'eziokwu Igbo ụtọ ya mere anyị na-eji anọ ebe a kwa ụbọchị Fraịde na-akwalite ndụ ọma ndị Igbo na-ebi n'otu wee were amamihe dị mma wee ha. Ya mere anyị ji asị na nke anyị bụ nke anyị, nke ha bụrụ nke ha. Omenala Igbo ga-adịrịrị. Tata dịka ọ dị na gboo bụ ihe anyị ga na-eme n'ụbọchị nke tata, maka na Gboo-ori ka ndị Chukwu gọziri agọzi bụ ndị Igbo ji atụ ilu wee na-asị na aka aja aja na-ebute ọnụ mmanụ. Onye fụrụ ụzọ dị mma ya gosi nwanne ya. Ewe ka ndị Gboo si amụ ihe na-azụ ụmụ ha. Ewekwana ka ndị Gboo, ndị nna nna anyị ha ji kụzisiara anyị ụmụ ihe dịgasị iche iche, mana ndị ọgbara ọfụ wee na-afụta ya na nke a bụ ife ochie. Mana ihe anyị ji were isiokwu abịa n'ụbọchị nke taa bụ na anyị bịa fụ uru ndị nna nna anyị ha bara na ka Chukwu si gọzie ya, ha wee zụọ ụmụaka, kụziere ụmụaka ihe, ha mụtaga ụmụ ihe. Asụ onye ọbụla ji nwayọ. Ụfọdụ emechara wee si n'ụwa mgbede ka mma na ntụtụ ka eji atụjuju akpa. Onye tonite ọfụ ụzọ dị a na-ene n'ụmụaka, ewere ka eji fụ ka onye nke ọzọ si aga n'ihu. Achọ ụmụaka akụzieli ya, asị ya jee gbaa odibo, ya jee mụta, ya jee mụọ ka esi eme ọrụ aka dị iche iche ka o wee dịrị ya. Ndị Gboo tọrọ ntọ na ana n'ụzọ dị iche iche, nke mere na ile anya ugbu a ụfọdụ ndị a sị na ha agaghị akwụkwọ nke bekee na-eme nke ọgbara ọfụ, wee ụlọ ọrụ dị iche iche, wee ebe dị iche iche. Ọ bụ ndị ji asambo dị iche iche nke ndị bekee na-alụrụ ọrụ ugbu a na-agbara ha odibo. Ya mere isiokwu anyị na nke ụbọchị taa ji bụrụ ịgba odibo. Ka ndị Gboo si azụ ụmụaka ha, ka a si akụziri ndị ụmụ anyị ihe. Mmụta nke ndị Igbo na Gboo ka anyị chọrọ ịtapịa ma ọ bụ kọwaa. Ya mere anyị ji kpọọ si yọọ ma kpọpụta ofu nwafọ Igbo bidogoro kemgbe ụwa na-agba mbọ a na-ekwu ihe gbasara ka ndị Gboo si azụ ụmụ ha, ka ndị Igbo si azụ ụmụ ha, ka esi akụziri ha ihe, ka esi eme mmụta nke ndị Igbo. Ya bụ ka ndị agba odibo, ọ na-akwalite ya n'ụzọ dị iche iche. Ya mere anyị ji si dibịa kara aka, dibịa bekee onu na-anụ ọnụ, ọ na-agba ọsụba bekee otu a, ọ dịka bekee ka ya mma n'ọnụ. Ọsụba Igbo, ndị amụba Igbo n'ọnụ ya amụ. Ana m ekwu maka Dr. Obasi, ekelela gị. Nọ ọ dị ma ka anyị gbapụ ya ọsọ ozigbo. Ihe anyị na-ekwu na nke ụbọchị taa bụ ka ndị nna nna anyị ha si ihe bụ ịgba odibo. Enwe ndị na-akpọ ya n'asụsụ dị iche iche ịgba odibo, ma ọ bụ ịmụ ahịa, ma ọ bụ ịmụ ọrụ aka. Ihe isiokwu a ji dị mkpa ugbu a maka na ije na ebe dị iche iche, ihe a na-afụ ugbu a bụ na eje kpọta ofu nwata si ya na-abịa edekọnata, mana ọ bụghị ma ọ bụ na-edekọnata ihe elere na ka esi lee. Emecha kpọọ ha ndị na-ele ahịa sales girls ma ọ bụ sales boy. Ahụ girls ka na-ewugasị ugbu a, mana Gboo bụ ndị odibo na-eme ụmụ ihe a niile na-ahazi ya. Biko gịnị ewe ndị na-aga ugbu a na-achọghị ịma ma ọ bụ na-amaghị ihe bụ ịgba odibo? Gịnị bụ ịgba odibo? Ọ bụrụ na ndị be anyị ndị nke na-eje ụka lụtakwa na o nwere onye je na be nwoke gbara ya odibo, zụara ya anụmanụ. O ruo mgbe ọ zụchara anụmanụ, ọ kpọnye ya nwaanyị, rechara ya kwụrụ nawa. Ọ ji wee dị ya kponyekwa ya ụmụ atụrụ ụfọdụ, mechakwa ọgbakwa ọzọ. Ịgba odibo bụ ịkpọ ndị mmadụ
je ọ bụrụ na ala Igbo ịma ndị be anyị na-azụkebe afịa na-amekwa ya aka ọrụ kpọrọ nwatakịrị gbagotego gịnị ya nọ wee na-ege anya mee nke a na-akpọ na ịsa afụ ọga ịsa afụ onye anwa bụ ife onye anwa mere ya lụkwara wee jiri nwa kụziere gị otu o si wee bido biwe ndụ o mechakwa onye etukwa gị gọzie ego ji bido nke gị imechakwa ịkpọta ndị ọzọ etukwa eto a na-eto na-agba ọ ya bụ Igbo ji anyị na-anya na ya bụ ihe ọ bụ na ndị be anyị wetara etu obodo Naijiria dị na 1967 mgbe anwa tupu anụ agha anwa ana Igbo bụ ebe a ga-asị gị na ọdụmma na ọdụ ebe etokarịcha nke a na-akpọ mpaghara Eastern Region mana mgbe a nụchara agha anwa ihe ndị ukwu mebiri anyị ma na ihe dịka mmadụ 3 million nwụrụ anwụ maọbụ ndị iti mebicha ihe ma ụlọ akwụkwọ ndị mmadụ atọ emechakwa ego niile enwefuo asịzịa gị nọ ndị onye ọbụla tinyekwara ego n'ụlọ na-enye nke na-akpọ 20 pounds ego ndị Igbo oge ego ndị Igbo oge ahụ ị mara ya bụ 20 pounds enwere ihe ọ bụ mana ịnekwazi anya na ndị Igbo ji ihe na-enwere ihe ha ji bidokwa ụwa n'isi maka ọ dịkarasị na ebe niile na Igbo gasara aghasa iwetinyezi anya n'ihe dịka na iweta aka na 1990 ma na nke a na-agbazi 2000 ọ na-abụ ndị Igbo a na-achịkwa azụ nwere ebe a ji ebụrụta ego nwere ndị dashi ego nwere ihe federal gọọmenti na-elu ha mana ha bụ ndị Igbo na-achịtakwara azụ ọrụkwa ebe ha nọ na ebezie na Naijiria taa n'ezie anya ebe enwe ya na-akpọ nke a na-akpọ Human Development Index ebe ịga n'ebe ọbụla asị na ndị mmadụ gbagote ọfụma ibe na ala Igbo niile ịbịa koche na obodo anyị niile fụ na mpaghara nke ala Igbo bụ ebe a ga-asị gị na ọ ya bụ ebe a ka nwechaa mmepe bara n'ime obodo anụ ofu obodo na-ebi ihe ọfụma na-emeta ya ọfụma bụ Anambra steeti nke ikpeazụ a na-ene na asị na ya na-akpọ poverty index ndị opekata mpe ndị ogbenye ọnụ ndị ụbịam nọ n'ebe ahụ bụ just 13 ịmago 13% or 14%. ịfụ na ya bụ ihe na ine anya kedu ikwe n'ihe duzi ihe dị iche eme bido na mgbe ahụ ọ na ndị be anyị na-achịkwara azụ gbaba odibo onye mechaa ọ gaghị agọzi ya na ọ gaghị azụkọrọ afịa emerụkwa na-aga ya bụ wee mee gazie n'obodo kịta ịfụ na abịa na onwero ndị a niile ịbacha ebe a gbachara odibo ọ bụkwa na nwekwa ndị na-agachọrọ ọfụma mana ịfụ na ndị ahụ anyị abịa n'ala Igbo asị na ha na-abacha uru na-emechi ya na-eme ofu isi na isi ịfụ na ụbịam ga-abịanata na ụlọ ọbụla ga-abịazi n'ala Igbo ifu onye ga-asị na abịa gịnị ka enye ndị ọrụ bịam ntụ na anyị Igbo bụrụzi ebe ọ ya bịabata n'obodo ọbụla ọkụ a na-enwu ọkụ na-enwere obodo efu na-enwekwa ndị na-ekwute ụlọọgwụ adị ndozi mbozi adị gbamgbam akọ gbamgbam ọbụzụ ụlọ aka ya afọ mgbe anwa onye ụmụ kirikiri ihe a onye isi ala bịara ụbọchị a nwere ihe onye isi ala kwupụta ọchị ọ sị n'Imo steeti na ọ ghọtara etu onwe ndị na-asị na ala Igbo ga-apụ na Naịjirịa sị na onwere ebe ọbụla ịga na ala Naịjirịa ị na-afụrụ onye Igbo ebe ọ na-ele ihe ịbado mepe ọnụ sị na ịbịa na ihe a na-akpọ economy microeconomy of Nigeria that's maka akụnụba nọ ndị Igbo bụ ihe ji ya ụmụkwa atụ ọ mara ebe anwa ntụrụta aka o so nwere ebe ije n'ugwu ị na-afụrọ ebe a na-ele kemist na-abụrụ onye Igbo ya anyị bịa n'anya ifu na ihe abụ uru dị n'ịgba odibo ma ịgbakọ ya dọkịta ụfọdụ na-asị na ịgba odibo nọ ndị itibọrịbọ na maka na ije n'ebe a na-edozi ụgbọala ugbu a ndị oke bụ ndị na-ebe a ọ ga-afịa ala ife obere nwa na amụ ọrụ ebe a ije n'ebe a na-azụ a dịka nsikwuo ndị a na-akpọkarị agbagharị aha fasa access girls na ndị ọzọ ọ ga-afịara ịfụ onye na-ejezi ugbu a amụ ọrụ ofu ya asị ya kpọta nwa ya ka amụ ọrụ sị ọ ga-azụkwa ya na akwụkwọ wee bụrụ na ihe ya bụ ihe butere na ụfọdụ na-afụta ndị agha na-eje agba odibo maọbụ na-eje amụ ọrụ aka dịka ndị ụbịam maọbụ ndị itibọrịbọ maọbụ ndị nne ha na-enwe ha ka ọra amụ na-atọcha ma ekwu ehi itibọrịbọ bụ na ndị be anyị emego nke bụ nnukwu ọ na-enye anyị nsogbu na-enyesi anyị nsogbu ike kịta ka m gwa gị onye ọbụla jere ego akwụkwọ na mahadum ihe ọ ga na-aga bụ nke ndị oyibo na-akpọ egocha where are you going to work ebe ka ị ga-afụ ọrụ
ihe ị ga na-eme bụ I humbly apply to work. So ị na-edelu ụlọ ka ego ọlụ ka ịlụwa. Onye ọbụla jere ịgba bọị, enwere onye na-agbaghị ịgba bọị, ọ na-agbacha, ọ na-acha ka edu ogwu ka ibido nke gị. So ị na-anya n'izu ihe na-aba, ofu mege ka ị bụrụ ọga, ofu mege ka ije lụwara onye ọzọ ọlụ. Ya nke bụ eziokwu ka na-agba gị. Ebe ọ bụla a na-agba bọị, ihe gbachasị gị dị amụ, ọ gaghị na-aba mbọ na-asị gị ndị oge ụlọ ya ka ị na-ezuzugharị. Ị ma na-eto ka esi eme ihe. Ihe a na-agba gị bụ mmegi ka ị bụrụ ọga. A na-afụ na ebe ọ bụla ime na mmadụ na mmadụ bụ ka a na-akpọ folks ma wealth. Sị na mmadụ nwere ego ọ bụla onye a na-alụ ọrụ. Ma mụ nwa na-alụ ọrụ ego nwere mgbe anyị depụta ndị na-enwe ego sị na m na-alụ ọrụ. Ihe m bụ onye na-alụ ọrụ. Ndị na-enwe ego bụ ndị na-ewe ndị na-alụ ọrụ. Ihe ya bụ odibo na-eme bụ ịkwado mmadụ ka onye a je bụrụ ndị ga-enye ndị ọzọ ụzọ e ga-esi wee je lụọ ọrụ. Ọ dị eme ndị mmadụ ka ndị mmadụ je bụrụ ndị gara eje achọgharị ọrụ. Ọ ihe dị iche na ana-abụ. Nke abụọ, ịsụ oyibo abụrụ na nwa m gara maka akwụkwọ. Ịsụ oyibo bụ mmadụ ije mmụta asụsụ onye ọzọ, asụsụ ndị ọzọ. Ihe ọ bụrụ ya bụ na ịmaka akwụkwọ. Agwa ndị mmadụ kwụsị ike sị na iluo na China, ndị China adasụ oyibo. Iluo na Russia adasụ oyibo. Ndị Germany na ndị Japan ma ndị France, obodo niile ha sị gị na ha mepere emepe, ha adasụ oyibo. Ha ji asụsụ nke obodo ha wee na-akụziri ụmụ ihe. Maka na ofu atụ na ama ndị mmadụ, ha sị ya na ọ bụ na agadi nwaanyị buru ube a na-ele ofu puku wee jee ahịa, mmadụ wee bịa zuru ya ube nye ya $900 ya 900 naira. Na mama anyị emekwa onye nwere nsogbu ọ ga-enwe, ọ ga-emepe isi akpa ya ofu $100 wee nye ya bụ 100 naira. Ọ bụrụ ya sị ndị gbasị na change. Mana imepe ọnụ sị mama, I want you to tell me 1000 minus 900 naira. Nwaanyị agbawa ọzọ gbagbuo ọzọ. Maka na ọ bụrụ na ịkụzieri ihe ahụ n'ala Igbo na ya na-ekwu gwa ya na ọ ya aghọta. So ọ bụrụ na ịsụrụ oyibo abụrụ abụ n'onwe ihe ma. Nke mbụ, ọ bụ ebe akwụkwọ nke a na-akpọ formal education na-eme anyị bụ ihe ọ na-emekwa na ọbụla ọ na-eme anya na-enwe nke a na-akpọ ma bookkeeping na ndị ọzọ. Ije ndị azụla afịa mgbe gboo ahụ anya, kedu etu ha si ama na ngwa afịa na-ada. Maka na ọ na-agwa enwe nke a na-akpọ a na-eteke stọk. Ha teke stọk eme mgbakọ na wepụ mee ya. Mana ihe na-eme nsogbu bụ na ihe nwe abịago chee na ndị ahụ na-eje alụ ọrụ agụrụ akwụkwọ maka na ha ga-asụ oyibo. Ọ ya bụ ihe dị iche. Ndị otu ụfọdụ kwa n'ime ha sụọ oyibo ahụ ihe agbagwojuo anyị, mana mgbe ndị ọcha bịa baa ihe nwa dị isi iji emeri ndị ọbụ aba nwa dị isi sụcha oyibo ọ sụrụ ma na ndị mmadụ sụrụ sụnyere onwe ya n'akpa. Ndị nke ọzọ na-ewezo ọ bịazie mee ndị be gasị na onye na-amara asụ oyibo mana ọ mara ihe ọ na-asị asị ka ọ bụ ihe amụma bụ na agụgụ m sị na enye ndị mmadụ mụ onye isi ala na m ga-ejidegodo oyibo asụrie ya kụkpụọ ya. Maka na nke bụ eziokwu bụ na afụbere m obodo mepee na-asụ asụsụ onye ọzọ. Asụsụ gị ka ị ga-eji mama China kịta. China na-ejezi eme ịga na ụfọdụ ụlọ akwụkwọ like mahadum dị n'Ọka, ifebe asị ya na-eme Chinese language. Ịbịakwa na kọmputa kịta, prezidenti ọbụla bịa n'ebe ọ na-eme gafụ ma prezidenti ndị na-asụcha ma oyibo ha bịa na United Nations ha na-asụbe ha onye ọbụla tụkwu ihe na ntị a na-interpret ya na-akọwa ya ị na-aghọta ya na nke gị. Ma ndị otu anyị nakwa na kọmputa ị ga-afụ na ịsụ oyibo ọbụla na kọmputa kịta ma fonu itinye ya ịpịa ya ochie na langweji ịchọ sụkwa ya ọfụma ịghọta. So na nke bụ eziokwu bụ na ihe ndị be anyị na-aghọtabero bụ na ọ bụrụ na iwo ine onye na-agụ akwụkwọ ya na-echekwa na ụbụrụ ya. Kedu ụbụrụ mmadụ ji wee bịa onye onwere oge oji ọ bịa nnọọ afịa kpọrọ ya abịa sọsọ o ji bụ politin bag ọ gbagota Lagos asị ngwa di na nwa na shop di na China shop bido mụta etu o si eje achọta mmadụ ọfụgosi ọgbasa ya ọsị na ọdịam na onye ya dị ka onye abịakwago ya afịa ọgbarasa ọkpọrọ ya ọ bịa kọwara onye ya na-ele nke ndị iti na-akpọ na marketing kọwatalụ gị ọfụma ịbịa gori ya onye gị ma nke a na-akpọ garanti were aka akọwachalụ gị ihe ọ bụla na gị ndị na-ele eletrọniks akọwachalụ gị ihe ọ na-alụ ịmụta ya ọbịa pakeji ere gị sị gị bai nye gị ezigbo recepshọn ịbịa bụrụ nawa onye a megide tinye interest ịbịazi onye gba aka bịa na Lagos ịfụkwazi ebe ọ nwere shop mgbe unu esi na ọ mara akwụkwọ mba na ụbụrụ ogunwa ka a ga na-enye anya ọnụ ụbụrụ ga mara akwụkwọ ihe ọ nwere ike ọ bụrụ na o mere ọbụla ọ matara oyibo mana oyibo ahụ adị ya mkpa dịrị nne oyibo ahụ mee ka ọ bụtọ nchara maka ndị ahụ ndị ọ na-elesi afịa abụchara oyibo ka a na-asụ ihe a na-achọ bụ services ọ bụrụ maka oyibo anya ka onye isi ala ji wee n'anya wee sị na ị na-anya n'ugwu Awụsa na ị na-anya na Naịjirịa n'ebe ọ bụla a na-ele ọgwụ efu ndị Igbo mma agwa gị na ya bụ mbido ihe ọkọwa bụ ije narị Aba
jee na head bridge ebe a ka o si bido ndị niile azụ n'ebe ahụ ha bịa zụcha ha asị gịnị jee n'ugwu Awụsa onye asị ka o jee ebe a ka o jee ebe a ọcha ebe a ndị oyibo na-akpọ marketing ya o jee ebe a ebe enwere people enwere less competition o jee bido onye a mgbe esi ebe ahụ mee ndị be ha dị ba ha bụrụ ọgaranya ba uru batakwa ha n'igbo dọkịta ka anyị na-ekwe ka ma echibata mana ana m abịa dọkịta ofu ihe ọzọ ewere m oge anyị nọ na Lagos ofu onye Germany a na-asị na-eweta ndị mmadụ n'ọrụ dịka isi kwuo ụfọdụ bụ ndị jicha asambodo karị a na-eche n'onye ahụ ịmagụ ka ndị na-achọ ọrụ si achọ ọrụ n'ebe a na-edozi igbe nju oyi ka a na-akpọ refrigerator na ihe ndị ọzọ o mechaa pụta ọ sị ha bupute igbe ntụ oyi ya bụ refrigerator one ebupụta ya ndị ji asambodo na-eweta nke ha pụta ọsọ ha kposagodi ihe a n'akwụkwọ na ebe ha sị na ha gụrụ ya mara ya afọkasịa ya asị ha bịa ngwa ha bịa dozibe ya onye mechara were bụ onye jere mụọ ya amụ ndị na-ekpu asambodo bịa eweta ha ọrụ enwere na-ajụ dịka isi kwuo ndị a na-asụ bekee na-asị na ewere asambodo mee ihe ndị ọzọ niile ọ bụ orubeghị oge a ga-atinye ihe a n'ụlọ akwụkwọ zụba ndị mmadụ n'ọrụ aka obodo ọbụla ihe eji ezu mmadụ na ihe eji ọ na-aba abịa sị na obodo anyị na ihe siri ike mbịasị ha na mahadum anyị bụ ihe nwere nsogbu na ihe eji eji azụ ndị mmadụ n'ụlọ akwụkwọ emechie mee risachị bụ ka iwe ike nweta ndị na nsogbu dị n'obodo ije nene etu anyị esi wee mee ya ịbịa wezi ya isi ọvụwa ya ọ dị nọọ ebe ahụ ka mahadum obodo niile ebe ọ bụ na azụrụ si wee baa uru so na ọbụla anyị na obodo anyị adọrọ mma ndị anyị na-aga akwụkwọ na-apụta na atọgbọ n'ụlọ ịma na ụlọ akwụkwọ anyị na-aba enwere isi maka na anyị nwere ike esugbonwu mkpa dị na be anyị ọ ya bụ nke bụ eziokwu bụ na ije ebe ndị ọcha a na-aka asị na onye ji nke na-akpọ vocational studies na ọkara ha mma maka ihe a na-achọ bụ onye egwu mkpa n'obodo ọ bụrụ sọsọ onye mara akwụkwọ ịbịa na be ndị ọcha ọ bụ na iji bụ vocational studies anyị akanye gị ọrụ ịbịa dịka ndị be ha da-agachi university emechaa ejesi gị ka eje mee vocational training na ihe dị iche anyị na-asị na be anyị ekwesịghị ime eme ka a na-akpọ entrepreneurship emechaa ọ kụziere onwe ya mekwa ma nke mentorship ọ bụ na anyị ga-eweta ya bụ university na ọ ya akabala anyị uru karịa ihe anyị na-agụ sọsọ ide akwụkwọ anyị na-agụ bụ nke na-abalị ndị ọcha uru ọ ya bụ na onye be anyị pụnara sị ya onye a na-emebe ọfụma maka na etu esi wee design nụọ academic curriculum anyị bụ etu esi wee na-enye ndị ọcha na-asọlve their problem mana be anyị ọ bụchara etu ahụ ka ọ dị na ndị na-agụ akwụkwọ na be anyị kwesịrị ije wụta ihe gbasa ma ịgbagbo ya na etu esi eme ya nyelue ndị a na-eme ya anya maka na ya na-enere anya n'ụwa bụ emechasị ana progress ị na-anya kịta ka mmadụ dị ka nwoke onye dịka ịnọsị nje nọ ka ebe ọ gụkwa ọkwado bọị ka ọ ga ma Dangote bọị ka Dangote gbara dankata nwanne ya nwoke mmecha mmadụ na ọ ga-eme kposa ị na-enekịta efu na ịnọsị na-enye ihe karị opekata mgbe ya bụrụ 10 to 20,000 persons wuli kwa ụbọchị nke agwa m na-ekwu aka m na abụrụkwa na ekwute gị ya ndị ji asambodo dị iche iche na ndị bịa efu ma ndị ji PhD abịacha ebe ahụ so ịfụ na ihe ndị be anyị kwesịrị ime bụ abịa n'elu anya mara etu a ga-esi wee si anyị bụ na ndị na-aga ụlọ akwụkwọ ihe a ka anyị ma etu a ga-esi mee ka o nyere anyị aka ka ọ lara ịbụ ka anyị na-eme ka etu ahụ esi wee kụziri ya maka ọ dị-enye aka ọmụ etu ọ na-abụ ebe m bi ịfụcha ndị dị first class ndị jicha first etukwuru n'ụlọ chifu ohi tukwuru chije etukwuru mechịkwa ihe ndị a na-etukwu n'ụlọ ebe ọ bụrụ na ndị a ji enweta vocational study nwere ụfọdụ chukwu onye ọbụla dịta first class nwere ụfọdụ mana o nwere ike inwe ụfọdụ ya nwa wee nweta ihe na-enye ya nri ọ nabazuru uru so n'ikpe ndị be anyị na-agụ akwụkwọ kwesịrị ịmụta ga-esi wee jee weta nke a na-akpọ ma ịgba bọị ma ịma ọlụ aka ka etinye ya n'akwụkwọ anyị ka e nwee ya ka e blend ya ịma nke kacha m anyị nọkwa ebe a na-eche na ihe ya bụ ego akwụkwọ anyị na-etufu ya mana ndị Harvard dọkwa na-enye ya si na ihe bụkwa the easiest way to lift ndị mmadụ na out of poverty. Ya bụ usoro ndị Igbo si agụ akwụkwọ nke akọwa agba mbọ ihe ya dị ihe anya ka nkọgide ihe dị n'ime ya ịbịa nke mbụ mmadụ ejiri ego papa ya ejiri ego mama ya ejiri ego mmadụ nata na Krismas akpọrọ ya jee na mgbede si biko na-achọ ka obere nwa soro gị na ebe na-agba mbọ o wesoro ya na ọ ga-anwa abịa ma na ị ga na-efi di ego nwenye nwa nri kwa ụbọchị kpọpụta ya ị na-akụziri ihe etu esi eme ihe nwatakịrị ya etogide iwe kpụkwabara ya ngwa afịa nke gị ọ bụrụ ndị na-azụ afịa enwere ike akwadochara ya ngwa afịa abịasị ya ngwa ka anyị gụọ nke a na-azụ kọmbaịn ya eji eme kọmbaịn na-abụ ntinye ngwa afịa ị na-azụ ị na-abịa na-akọwarụ m ka ndị so na ya adarịbụ na ego mụrụ ego mụ na gị na ihe adarịbụ emechaa eche nke ya balansị iwuru genu nke gị
onye nke wuru nke ife nwatakịrị ihe mụrụ na onwerodo onye ụmụ nwụrụ nne nwụrụ nna bara nnukwu uru anya sị na ego ụmụ akpata nga ego mana ịfụ ya ọbanye onweta ego ịfụ na nwụrụ bank o ji interest onwere onye uji ụgwọ mana ihe dịka 4-5 years onye ebidogo ịfụ na ọ bụrụ na inwe eta esiri menwe ihe anwa dịka ndị jecha ihe dịka ụlọ akwụkwọ sekọndịrị skuul mụtago dugo 18 years na bifo ọ bụrụ na onye apụta ebe 16 years wee chee iji ime ihe bụ ya gbado ngwe anya bụrụla ọ gaghị isi na ọ na-eweta aka be 22 mgbe ahụ ịfụ na ọ mụtago ya ọ gaghị akwado ya o mee ma nke ị na-ekwu ma bookkeeping o mee ya ọfụma ma modify kwuo onye a kụziri ya ọfụma mana o nwere ihe o mere ọ kụziri onye anwa otu esi akpata nkụ nye onye ahụ nwere ego o jere bankị je gbawa papa ya erere ana mama ya erere ana ana nke kakwu nke bụ na nke a na-akpọ collateral bịa atụ maka na ebe ahụ ọ gaghị si eje ebute ngwa afịa ọ ya kụziri gị ebe ahụ idozi ebe ahụ ego abụrụ na mmadụ nwere jikwa ego eji azụ isi afịa bụrụ sọsọ na onye aji ego n'aka o nwere akpọ credit facility a na-ebinye gị afịa o nwere ike gwụrọ m 50 enwere ike gwụrọ m 5 million naira n'aka mana ọ bụ na m nwere credit worthy of 50 million aka m onye nwe 5 million ngwa afịa maka na o ji eziokwu aga ọ gaghị abịa sị kedu onye dị asị gị n'ọnwa Tony anyị mmadụ nwa Tony azụ nọ ncha asị ya na ịgbagadazi ugwu asa mgbanụ na-eje ebute afịa onye anyị esi eta nwe ịmako ha na ifụkwa na ebe n'ebe a na-eme afịa anwa etu ndị banyị si eme ya bụ ihe ịfụ na onye na-enwerọ edu odu ya ji eme ya oke enwerọkwa m ngwa afịa bịa Tony kpọrọ ya jee na shọpụ onye maka na a na-eme ya ka ihe ụmụnne ọ dị mma ọ bụ Kpakpando ka ị na-ege anyị na-ekwu ịgba odibo uru ọ bara na ihe ndị ọzọ dị iche iche anyị bata anyị ga-ele afịa bata amechi anyị jụọ ya ihe mere kasị ndị mmadụ gwụchaa asambodo a efu onye jere asambodo kụzisia ma onye nkụzi ma ọ ka mmụta na mahadum o buru ụgbọala ya na-eje na kampụ ebe ụmụaka na-eje ha akwụkwọ na-edozi ụgbọala gịnị kpatara ya anyị na-abịa. It makes the day better, meal times better, weekends better, chill times better, days better.